nzukọ gụnyere onye Chief of Defence Staff ala anyị, ndị isi ndị agha ala anyị, ndị isi ndị agha mmiri Navy, ndị isi ndị agha elu ala anyị, tinyere onye Director General nke ndị DSX nakwa onye Inspector General ndị uwe ojii ala anyị bụ Tunji Disu. Onye ntụziaka n'okwu gbasatara nchekwa ala anyị bụ Nuhu Ribadu sokwa bịa ya bụ nzukọ. Aka chịburu steeti Benue ma bụrụkwa onye sinetọ nọchiteburu anya mpaghara Benue North East bụ Gabriel Soswam apụtala mee ka ọhaneze mara na ọ ga-eso azọ ọkwa ụlọ nzukọ Senate n'afọ 2027 na-abịa abịa. Ya bụ nwa amadi a bụ onye chịrị steeti Benue ugboro abụọ mere ka ọhaneze mara maka nke a na ngwụcha izuụka gara aga. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Gabriel Soswam a na-ekwu okwu ya gbahapụrụ otu pati PDP na nso nso a ma sonyere otu pati APC. Gọvanọ steeti Ogun bụ Dapo Abiodun ahọpụtala nwa amadi aha ya bụ Solomon Olamilekan Adiola bụ onye ọtụtụ ndị ma dịka Yayi dịka onye ga-anọchite anya ya n'afọ 2027 ma ọchịchị apụọ dịka gọvanọ steeti Ogun. Ya bụ Dapo Abiodun mere ka ọhaneze mara maka nke a oge ọ na-ekwu okwu mgbe ya na ọtụtụ ndị ji aka oke n'otu pati APC na-enwe ọgbakọ na steeti Ogun. Bụkwa n'ebe ọ nọ kọwaa ya bụ nwa amadi aha ya bụ Solomon Olamilekan Adiola dịka onye okpusiri ike n'ala iji nwe ọkọlọtọ otu pati APC azọkwa gọvanọ steeti Ogun n'afọ 2027 na-abịa abịa. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Solomon Olamilekan Adiola a na-ekwu okwu ya bụ onye na-anọchite anya mpaghara Ogun West ka ọ dị ugbu a n'ụlọ nzukọ omeiwu ala anyị. Ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde gbatịkwuo ụbọchị ha ga-elebara ya anya bụ akpụkpọ ahụ a gbara bụ nke na-achọ igbochi Senetọ David Mark na Rauf Aregbesola ịdị na-eme onwe ha dịka ndị isi oche na ndị ode akpụkpọ otu pati African Democratic Congress bụ ADC n'ala anyị. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ọ bụ otu onye omeiwu ọwụ n'ụlọ nnọchite anya ala anyị si steeti Kogi bụ nwa amadi aha ya bụ Leke Abajide bụ ya gbara ya bụ David Mark na Rauf Aregbesola akpụkpọ a n'ụlọ ikpe. Mana ya bụ ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja site n'ọnụ onye rejistra ha emeela ka ọhaneze mara na eyigharịala ya bụ ikpe ka ọ dịwazie n'ụbọchị taa bụ Tuzdee bụ abalị 14 nke ọnwa Eprel a anyị nọ n'ime ya. Aka chịburu steeti Delta n'oge gara aga bụ Ifeanyi Okowa apụtala mee ka ọhaneze mara na o nwere mmasị iji ọkọlọtọ otu pati APC azọ ọkwa ịnọchite anya mpaghara Delta North n'ụlọ nzukọ Senate n'afọ 2027 na-abịa abịa. Ya bụ Okowa mere ka ọhaneze mara maka nke a n'ụlọ ya dị n'Asaba dịka ọ na-agwa ndị ndu ndọrọndọrọ ọchịchị si mpaghara Delta North okwu bụkwanụ ndị bịara ịrịọ ya ka o soro zọọ ya bụ ọkwa Senate n'afọ 2027 na-abịa abịa ịnọchite anya mpaghara Delta North. Ka ọ dị ya bụ aka chịburu steeti Delta bụ Ifeanyi Okowa gara n'ihu kwuo na n'ihi ọtụtụ ndị ahụ ha na-ada ụda so bịa ya bụ njem bụ ndị bịara na-arịọ ya ka o soro zọọ ya bụ ọkwa na nke a mere ọ na-agaghị ajụnwu iso azọ ya bụ ọkwa n'afọ 2027 na-abịa abịa. Mba China agọrọla ụkpụ na aka ha n'ebubo ahụ eboro ha na ọ bụ ha na mba Iran mgba ọgụ. Mana ka ọ dị mba China anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde mee ka ọhaneze mara na aka ha dị ọcha n'ebubo a na-ebo ha. Otu na-ahazi egwuregwu bọọlụ na mba Ghana bụ Ghana Football Association ma ọ bụkwanụ GFA n'aha mkpirisi bekee ahọpụtala nwaafọ mba Portugal aha ya bụ Carlos Queiroz dịka onye nkụzi otu egwuregwu bọọlụ mba Ghana. Ya bụ Queiroz ga-eduruzi mba Ghana gaa amamaka iko mba ụwa nke afọ 2026 a anyị nọ n'ime ya bụkwanụ nke mba Canada, mba Mexico na mba Amerịka jikọtara aka na-ahazi. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Carlos Queiroz a na-ekwu okwu ya enweela mgbe ọ bụ onye nkụzi egwuregwu bọọlụ mba South Africa, mba Portugal na mba Iran.
Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị isi ọrụ nchekwa enwere n'ala anyị na onye isi ala Tinubu enweela nzukọ na Aso Rock dị n'Abuja. Emekwara nke odo oge anya na Dapo Abiodun ahọpụtala onye ga-anọchite anya ya n'afọ 2027 dịka gọvanọ steeti Ogun. Emekwara nke ịghọta na mba Ghana enweela onye nkụzi egwuregwu bọọlụ ọhụrụ. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya kpọmkwem mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a. Mụ na nwaada nwoke ọcha Clara ga-alọghachi maka ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo. Clara na ebe a n'ụtụtụ a kelee ọha na eze nwaanyị ọma. Igbo nne gị ntị unu abụọla chi unu asalachi olee otu unu mere asị m ya gaziere n'ụbọchị taa ndewo nụ. Ị rahụkwara nke ọma? Arahụrụ m nke ọma. A na-emekwa? A na-eme. Nepo wetakwara ọkụ na Nepo ewetaghị ọkụ mana Jehova na-agba m mmiri. Ke onwere onye jụrụ gị, onwere onye gbara gị na Jehova anaghị agba gị mmiri? Ọ baka m ị ga-ekwuru gawa na ama m ihe m ji ekwu. Nepo wetara ọkụ mana Jehova na-agba gị mmiri. Onwere onye Jehova na-anaghị agba mmiri? Ayọ nọrọ m efe m. Onwere onye Jehova wụnụ m ede gị? Ọwụnụ m ede gị ya nwa ga-agbatịrị gị akwa. Jehova na-enyere m aka ma m ebe ọzọ ịkpọ m agaji. Ya nwa na-agbatịrị gị akwa. O nwere n'ọpdeti ọhụrụ maka igwe ọgwụ nchọrọ igotere gị. Okay. What's the update? Oge na-adịghị anya mgbe anyị ga-alọghachi mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a, ma enwe ike mee ka ị mara my plan. Plan kwa ka ọ wee si na ekwuzuola ụgwọ plan kwa. Ọ wụnụ plan ka a na-eji eme ihe ndị a. Ọ wụ ihe ọ ga-awa ịgbara ga imewe. Ị ga-atụ na atụmatụ, ị ga-ahazi some certain things. Mee ka ị mara plan m na ebe m medebere ihe. Plan ga-agwụla m ike biko. Etinyekwuna m ego ọ ya wụ nchịkọta okwu m, mana oge na-adịghị anya eme ka ị mara ego ole m adịkwuru na 6,000 naira mkpụrụ akụ. Ọ nwoke na-eme ya. Ihe nne idere abụchala that word of encouragement. Jishike. That egbu ume. Jishike. Thank you. Jishike. You know? Jishike o. Ọ bụchala ihe m idere. Jishike uche jishike. Ndewo. Amakwala amabara m mba n'ụtụtụ ahụ. Encouragement na dey encourage you. Amakwala amabara m mba. Uche carry on. Jeje small a na-eme ya tupu ị na-aghọta ihe na-eme tupu ọnwa a na-agwụ. Uche jishike. Akụzuola m ụgwọ a. Tupu ọnwa a na-agwụ. Ihe ego ole. Tupu ọnwa a na-agwụ akụzuola m ya. Meera m ndidi arọchila. Kọdụ Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị ya bụrụ ma anyị lọghachi dịka nsi wee gwa gị mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a. Ebelebe egbuo n'elu ebelebe cheta na ọ dịla ada ọwa eko ọ na-adịla ada gị nwa m ihe ị na-ege nọrọ ebe ahụ agagharịkwala agagharị